mmadụ shahere gị mma Chukwu ga-eme gị ya. Awara ya na nwaanyị ahụ onye ya mmadụ oji egwu ya n'elu ụwa awụwa uke Chukwu. Elu ahụ nwanyị onye zujuru nke o eburujo mmakwa n'ụwa na ya bụ mmadụ ya bụ obi ụtọ n'elu ụwa ọhụ obi ụtọ m aga abụọ. Makụcha mkpa n'elu ụwa ndị na-awụ maka ọrụ ahịa ndị ọzọ shawa mụ ala egwu anyị abịwe m na so we go dey train musicians na. Maka ịhụ na ọzọ biwe m ayawa ọzọ wiwe m ayawa ọzọ wiwe m ayawa ọzọ wiwe m ahụ m ejebere ala ya na wụrụkwado okere azụ mebiri enyi ya ogwu ọnya dibịa ji agwọrọ ya ọgwụ ndị aga bịa isha na akwụkwọ nna Chileke nna ogbowe bịa ha rịkwala ya mma o
Trading Marketing Limited, Nigeria. It's a heavy limited. Ekele play magistrate suffer. What you so put in again na yen na ga. O we so put o de go be. Ekele play magistrate de ko fo. Ezo ko bondo. Ozo biwema. Ozo biwema. Ozo biwema. Ozo biwema. Ele